na ejeki na-emu bụ mana ike ya m okowego nlacha mmiri malugo m ọkwa anụ tọkị ọkwa shawama nwata nkele ụmụ nwaanyị a na-ataka ọsị ga-aṅa na ntị n'ọlọ ọfọrọ gị ọsị ga-aṅa na ntị n'ọlọ ọfụka gị a na-ekwu ka a na-ekwu obido sụwalụ ma oyibo ọrụ oyibo dị mma mmiri malugo mmọnwụ dogwu na ojoto Chavez ọ na-abụ ntụ ka m na-atụ mmiri mara ugo oyibo ịma na ya nte akọ ka m si akọ ọkwa Enugwu ka m si eje mmiri abakpa n'ike ka m si eje ọnụ bụ ugbo afọ ịma na achawa ugbo afọ ụbọchị m gara ugbo afọ befa arọ mgbe fụ otu nwa agbọghọdo mmiri mgbe gbukete ya nso anyị wee bido ịkpa nkata mmiri mara ugo n'ime nkata anyị na-akpa ịma na o nwere ajụjụ ọ jụrụ m ọ sị m ị na-akasa eti mmiri mara ugo ị na-agba sọketi ife ịma na o debere m isi ka mbọ maka na ana m eligwe ngwongwo ejiri isi Chavez bụ anyị Ezudo one of Brazil arụsị ọrụ na eberebe echewe egbu ọkwa gị si m kenele gị Lord Majesty alụsị n'ọgụ niile agwọ na anọ ọgụ eberebe echewe egbu alụsị n'ọgụ ndị ijibe anyị alụsị na n'ọgụ ọdị anọ ọ na-eme n'ihu odogwu nọ n'azụ ọ na-eme n'azụ agwọ nọ n'azụ ọ na-eme n'ihu odogwu nọ n'azụ alụsị n'ọgụ agwọ na n'ọgụ oge egwu aja ndị a na-ana odogwu echebe anyị eberebe eche onye dị n'ụwa mọnụ n'ịmala ibe chi ga-abụ onye mbe ibe chi ga-abụ ebe n'ụwa mana ịmala ibe chi ga-abụ n'ụwa ka ndị ọ na-amaghị m onye dị n'ụwa mọnụ ịmala ibe chi ga-abụ onye mbe ibe chi ga-abụ ebe onye mala ibe chi ga-abụ amaghị m ụmụ oge n'ụbọ bụ isi abịa onye ga-abụ onye ọchọ m ọ ga-adịrị m aka na-akpọ oge ọwụ ilo nwa amama